So ọ na ịnweta this video, kaba ahụ metụ aka na share button nke tụsara m ozi a, especially as a Zionite. Now remember, first of all, ka anyị gụọ message this anonymous Dimitri. Also ọ sịrị, "A pastor who completely hate this man has now plotted a perfect plan. He has paid in full for this plan to be carried out just to destroy the good name and image of this man on photo below. Share this reading until it gets to this man of God," referring to Evangelist Ebuka Obi. "In the coming month, a young lady will come online to make some claims against this man. She will tell lots of lies and even orchestrate a chat with claim that it was her message on WhatsApp with the man of God. The public must not be deceived. When you see this, know that it is all planned by a pastor and that young lady. Her claims will be all about how this man on photo below got her pregnant and forced her to abort the baby. She will say lots of things against the prophet, but they are all lies from the pit of hell. This young lady is based in Kenya. The man of God must remain steadfast, as the month ahead will be filled with trials and temptations, but he shall overcome." Now, let me say that whether you believe this anonymous Dimitri also or you don't believe him, the fact is that when he made this similar revelation about somebody who will come and fake a testimony in Zion, remember that after that, Lovett issue surfaced. Ịghọtago? So now, a sịrị na ọsọsọ ukwu isi ka afụlụ fụrụ na nụrụ na ya egbutu ekwụrụ. As a matter of fact, even ndị ala these days, you even take advice from them or you get one or two from them. Why am I saying this? Peter Obi sịrị na advice o nwetalụ o ji wee dozie Opi Weka na o nwetara ya from a madman. So we should not be ignorant of the devices of the evil one. Remember na ọ bụrụ today ka ebidoro plan this thing. Ịghọtago? Ọ bụrụ today ka ebidoro plot this thing. Remember, the issue of Lovett did not go as planned because na anyị niile emu anya ka azụ. But all the same, mụnwa wezugo na agwa ụnụ, bring it on. You people will either leave Evangelist Ebuka Obi alone or agbajisicha unu niile aka. In fact, ebe ọsụkwara unu manufacture unu story ya. Ịghọtago? Ebe ọsụkwara unu manufacture unu story ya. Anyị niile wụ Zionite ya ama mgbe ugboro one iji nọmba Evangelist Ebuka Obi. How many of you ji nọmba Evangelist Ebuka Obi? Nobody. Ịghọtago? Nobody. So anyị nọ na-ele. So we must not be relaxed and we must not be ignorant of the devices of the enemy. Anyị emuru anya ka azụ. And remember, always put Evangelist Ebuka Obi in your prayers, maka ife nwoke na ife na-anọ ehika. Ịghọtago? Ị nwere ike iche na mission Evangelist Ebuka Obi nọwụ an easy one. If you look at what is happening in Ngokpala, if you look at the plans going on in Ngokpala, I will not even be surprised na ọnwụ na-apụta echi niile kwuo na ogburu mmadụ. I won't be surprised. Ịghọtago? I won't be surprised because o nwere mgbe ọnọdụ ka the whole center and ebe niile dụka ya sị na ha rise up in unity against him, but we even overcome that time. The pressure and the attack was intense, coming from all quarters, coming from all quarters. Even people known and unknown, they unite, even though na their missions do separate, but they are uniting even in their diversity just to come against Evangelist Ebuka Obi. So at this point, I am going to take the word of anybody. Also, onye bụ na onye ala apụta kịta asị na ọfụrụ ebe a na plot so so and so so thing about Evangelist Ebuka Obi, mma ekwe, because na ọ dịrị impossible. Ịghọtago? So now, it has happened before. And I don't know how somehow this anonymous si wee kwuo na something do like that ya eme, and it eventually happened, and we overcome it because we were prepared. So this time around, let us all be prepared and watching. And it seems like na some of all these things na-aba abịaba na onwe ka o si dụka ya sị na 100 days, closing of 100 days agwụ eruwena or after emechara ya. But I can assure you that I know that Daddy do alert. So let all of us, Zionite, let us all be strong and prayerful. Oge ọbụla ịda na-ekpe ekpere, tii Evangelist Ebuka Obi na ekpere. Cheta na ekwugo nya before say a lot of pastors these days are now preaching to suit the world and what the world believes in. They are no more preaching what the scripture says. They are no more preaching to be in the good book of ndị ime eluigwe. They are now preaching to please men. So it is only few pastors. They are no, they are not in, they are too, too, too many or too much in numbers. You will talk about Evangelist Ebuka Obi. You will talk about Father Ebube Muonso. You will talk about many people. Ịghọtago? That Ephraim Ononye. Talk about those men who are now preaching the wrong message that is confronting ife this 21st century generation na-eme adịrọ mma. Afụrụ ya as being courageous, because really, at this point, ndị mmadụ nwere a lot of things ha ada achọzikwo ka agwafa na ọ dịrọ mma. I'm telling you, ha chọrọ ife ọnwụ na ha ada na-eme ka ị na-enyezi ha worldly interpretation, and that is why a lot of men of God are now changing their preaching to suit Matthias na ndị otu ha. Ịghọtago? Now only those people who are still courageous to be preaching what the Bible says. Ndị ọzọ chọrọ ka ha were aka ha degharịa akwụkwọ nsọ ka o sutu ife ụwa na-achọ, mana Evangelist Ebuka Obi na ndị ọzọ ka chọrọ ka ha na-epreach ife akwụkwọ nsọ kwuru, which is, of course, ọ bịara against a lot of things anyị na-eme today in this world anyị nọ na, which is not pleasing, because na ekwu na ụzọ ịna n'iyi dị obosala. Ịghọtago? Dị obosala. So they are all adjusting their message ka o sutuo that ụzọ, ụzọ si etu agba obosara. They are not trying to narrow their message, because na ha ma na when you narrow the message, a lot of attacks will come, because na message ya ya da hit it direct to many people, direct ka ọ ya da agwa many people okwu. So I can be very happy na enwe courageous men of God dụka Evangelist Ebuka Obi and ndị ọzọ. I respect them so much. Ịghọtago? So let us pray for him, because at this particular time, it is not easy. Ịghọtago? It is not easy. But I am telling you, ọnwụ nọ ngụ that man of God or whoever you are, anywhere you are, and you are planning this, I am telling you that we are 100% ready. We are going to neutralize you. Anyị si n'ụwa na-apịa gị, esi na mmụọ na-apịa gị. Ịghọtago? Anyị ji amụma jide egbe igwe. We are going to nya anyị esi etu a wee arrest ya, ghasa gị n'ala, ifukwa ife ibe ụfụrụ. Ịghọtago? Etu a ka anyị esi wee megide unu ya until anyị deal with the last enemy and the last demon standing. Share this video and remember, pray for Evangelist Ebuka Obi, pray for Zion Ministry, pray for Engineer CCOB. Share this video. This is Ezugo.